bịara m ebe a ọ gịnị mere ama m na udo dị Obinna nji kpọọ gị bụ na achọrọ m ịtụpe ya azụ n'ihe gbasara gị nke na-amaghị ihe banyere m Obinna nke m na-amaghị ịnụrụ olu m nke ọma ele ihe ewu ihe m na-amaghị gbasara gwa m achọrọ m Obinna na ogbu eze ebe ahụ ya nọ bụ ọbara eze ọ bụghị eze ịchọ ka ị mara nke bụ eziokwu ịchọ ka ị mara ma na-atụ asị ka jụọ nne gị onye bụ nna gị asị ka ịtụrụ asị na Chigwa na mụa Obinna abụghị ọkpara eze nke obodo a mechipụ ọnụ gị ma ọ bụghị n'ebe onye ichie Obinna kwụsị ịfụrụ ekpole ga jụọ nne gị uru mma onye bụ nna gị Obinna nụrụ olu m nke ọma ga jụọ nne gị ka nne gị zọtụ oge okwu ala ụkwụ gị ga-abịa n'elu nne agwakwala na ebughị ezi nne ka m si tụ anya ya agwakwala na ebughị ezi nne m maara nke ọma ọ gịnị mere iji echụpụsị ụmụaka na-arụ m ọrụ ugbu a ụmụaka na-awatasị m ọkpụ ọ gịnị mere iji chụpụsị ha na ọtụtụ ihe na-eme m ugbu a ọtụtụ ihe na-eme m nne ka onye bụ nna m ka onye bụ nna m ka onye bụ ezi nna m ọ gịnị na-eme gị Obinna ọ gịnị na-eme gị ka onye na-akọrọ gị ihe ndị a nne emekwala ka ị ma ihe nna ajụ gị maka ya nne m nne m biko ka m jụọ gị maka nke ikpeazụ kedu onye bụ nna m kwụsị njụ m ihe ahụ ara na-agba gị ka anyị ji ajụ m ụdị ajụjụ ahụ onye nọ n'ụlọ ya ọwụ nna gị eze ọ bụ nna gị onye sịrị gị na ọ bụghị nna gị kwụsịkwa okwu ahụ ka onye ngịlị ya kparịta ka onye chọrọ imebi ezinụlọ m Obinna dị ebe a Obinna Chizọba ọ gịnị ka m mere gị Amadioha nwapikwe gị ọnụ ndị gị ihe iji na-adụbisi nwa m ị chọrọ imebi ezinụlọ m nke agbalara gị mbụ ị na ha achọ ka mee ihe n'ịtụwaghị anya ya hapụ Obinna aka ka m mee ka o doo gị anya ọ bụghị nwa gị nwa anyị nwa gị lori gee ntị mee ka Obinna mata na ọ bụ mbụ nna ya na ọ bụ m mụrụ ya na ọ mụ lara ya afọ ime gị mụọ ya ka ị chọrọ ka m were ọnụ m gwa ya ịchọkwa mewere ọnụ m gwa ruo o nwere nke na ịgwabeghị ya ị chọrọ imebichi ezinụlọ m ịnapụ m ọṅụ m kpachara onwe gị anya akwa m ahapụ gị aga m emere gị ebere mgbe oge ya ruru ya nga uru mma ị hụ na obu eze ahụ ị nọ ị gaghị enwe udo n'ime ya ị hụ na Obinna ahụ o choola gị mgbe o ruru a ga amabe na bụ nke bụ oke onye eze onye m nwoke ka m desa ya ofu ebe ka anyị kwuo okwu ka ọyị n'ọyị m ga-akwụ wee zere anọ dịka m agwago ifuru ihe a ndị anụ a na-ekwu si ka enye ha ala anyị na-akụ nkwụ ọkụ ị hụrụ kemgbe m bidoro rụwa ọrụ n'ala a ndị obodo anyị na-enwezi obi aṅụrị ọ ga-aka m mma na iburu ewu na mmanya a bughachiri ha azụ ọhịa m sị ka m agwago
kwe ka ngwa gị n'okwu eziokwu na ụkwụ ọyị m nwoke o ezigbote enyi m ka m ile ekwutukwe n'okwu nwekwene nkwanye ugwu maka na nwa onye eze nke obodo a gị chefuo n'ọwa anyị nwa gbakọtara aka ikpe iri okpu a anyị kwu okwu ka ọyị o wee eziokwu kama ọ nwụghị ihe m na-eche ka ihe na-eche onye eze ubi ọtụtụ ehihie na anyasị maka erimeri wa ji nke nọ n'ihu na-abịa ịma tupu ndị obodo eriwe ji onye eze na-epu ụzọ mee gịnị wa ji nke ozu ya bịakwa bịa wụrụ kpọrọ m isi mmadụ nji eme ihe ndị a ya wụ ihe na-eri m nri n'obi ọtụtụ n'ehihie na anyasị ọ dịghị ihe ọzọ ihe nwere ụdị mmadụ dị ka tatu n'obi a zika ya ka o gbute isi mmadụ a ị kwuru eziokwu tatu na dike ha bụ ndị la mara mgbe eze nọ na mkpa m ga-eme ihe kwuru m ga-eziga tatu la dike ha ga-aga weta kama marakwa na nwa eze gị ha tinye a ọhụrụ gị nkwụ nọtụ n'obi amakwana na webe akela abịa amakwana na webe akela abịa ihe niile a juru eju dike tatu bịa Igwe kebe dike nọ ya na nwanne gị nwaanyị Nnenna o soro ya pụọ tatu achọrọ m isi mmadụ nji achụ aja nji achụkwuru mmụọ nwa aja enweghị nsogbu nke ahụ pụtara ọgụnwa na-ekwu ahụ okwu ịma ihe anyị pụrụ ime mana ọgwụ na oge ekwu omume gị die ka mụ na onye nke ahụ nọ ebe a soro ka o jee nọnyere nwanne gị nwaanyị ka mụ na ya soro ka anyị daba obodo ngwa unu abụọ kwụrụ ga mee ka isi kwuo nsogbu dị bịa para ihe ahụ tatu ka ọ nọla amụke gị n'ọchị ke nkunu siri gaa anyị mere ka isi anyị chere nke ọma nụ ọrụ m isi ji achụ aja ọ makpuru n'ụlọ ụmụ nwaanyị abụọ na-agba ezigbo mmanụ ya ka anyị butere bọsa ị kwesịrị ịhụ otu dike si mabụrụ nke ọzọ igwe ọmakpu amakpu igwe ị kwesịrị ịhụ otu m si mabụrụ nke ọzọ tụkwasịla ubu na-efe ka ebe unu dosara ha n'ụlọ mkpọchi n'ụlọ mkpochi anyị tụchere ya ebe
unu agbalịala ihe ga-eme unu gawa emecha ka m bịa hụ ha ngwa emecha ka m bịa hụ ha gawa onye eze biko kwanu biko ayo ka m bịara ịyọ gị biko mara ihe ga-eme ka a chọtara nwa m na-efu efu biko kwanu eze biko ka inyere m aka o nne nye nwa m aghọta m ihe na-ekwu amara unu sọ gịnị mega nga sorry Barata nwanne m ya gịnị mere Ọmaracha ọ gịnị chakwanụnụ m okwu ọ gịnị Barata nwanne m isi gịnị leme Ọmaracha ha ga-ewerekwanụ nwa m were chụọ n'aja nwanyị onye jidere ya ka otu isi mara ha ga-eji ya chụọ aja nwanyị gwa m ka otu isi mara ha ga-eji ya chụọ aja onye eze chacha enyi m nwaanyị onwe ebe ahụrụ ya ụbọchị ọ pụrụ n'ụlọ ọ gwara m na ọ ya na ọmalịcha sa gị bute nkwụ kamgbe ụbọchị ahụ ahụbeghị m anya ọzọ onye eze obodo nke anya ọ sị na gịnị na-eme n'obodo anya isi na nke a mere ụbọchị ole ọla ọwụ gị ka ọ na-ajụ ajụjụ ọwụ gị ọla n'ebe a n'eze anyị mara n'ihe ị ga-eme mekwanụ ngwa ngwa tupu ha egbuokwanụ nwa m biko kwanụ nyerenụ m aka biko nna anyị o zuola ihe amaghị otu esi eme ya ọwụ ya ugo nna anyị ịlarụ ụlọ gwa Ichie Amechi si ya ka ọ bịa hụ m ụtụtụ echi ka mụ na ya darịta ntị mana ihe anyị ga-eme a ga-akpọlatarịrị ya onye eze Ichie Echebere gịnị ka m na-anụ ihe unu n'otu ọ dị a gwara m nwunye ya ka ọ gwa ya na ihe mbụ m ga-ahụ n'ụtụtụ a ka ọ hụrụ ya ama m ọ ga-agwarịrị ya mmadụ dị egwu mana onye eze ọ dịghị ka ọ ga-abịa ana m eche ya mana ọ kwanụ na ọ bịaghị Ichie Echebere ọ ga-abịarịrị na-enwe ka esi eme ya nke ọma nke ọma nke ọzọ
Eze Okoro, ọrụ maka ihe a ka iji kpọọ m gaa mee ya. Aga m emeli ya mmemme. Ichiamechi, ama m gị n'obodo anyị a dịka ezi mmadụ. Mịmatakwa gị ka onye na-akwụwa aka ya ọtọ eme ihe. Ma kemgbe echichara m echichi, ikpughere m okpu eze, gị gbanwe ozie ihe ọzọ. Ị na-ajụkwa ihe gbasara m, ị na-ajụkwa otu mme, ị na-ajụkwa otu ihe si aga. Ndị ichie tụrụ ilu si nwatakịrị nwa ahụ akpọte ya ọnụ isi ahụ. Gee ntị ka m gwa gị, were ihe na gị gụọ eze gị ọgụ. Ma ị na-emezi emezi, ma ị na-emezi, were ire gị gụọ eze gị ọgụ. Ṅaa ntị ọfụma. Ana m akpọnyere ugwu ndị egbupere obodo anyị, na-akwanyekwana ugwu arụsị obodo anyị, na-akwanyere ugwu Chukwu Okike Obiọma. Ihe ha gwara m ka m ga-eme, ihe ka m ga-eme. Ọ ya mere ha ji gwa m ga-akpụ ego okpueze, ma ekpu ego okpueze. Gị kpụnyezie m okpu gị n'ime. Nwa ọkụkọ chezuo onye fụrụ gị ọdụ n'udu mmiri. Imere ga n'aka ekpe, ga-emere ga n'aka nri. Mụ na gị aga dị iberibe. M jikwara m okwu. Ọkụkọ abụọ anaghị ebu ofe ọchịcha. Ichiamechi, gee ntị ka m gwa gị. Ọmụ awụ eze obodo a. Ana m anụ olu ndị mmụọ, na-anụ olu ndị mmadụ. Ihe m nọziwe agbata ụzọ. Nke ahụ ndị nwụrụ anwụ, nke ahụ ndị nọ ndụ. Chukwu abịa ma na-anụ ihe m na-ekwu ugbu a. Ha na-anụ olu m, mụnwa na-anụ olu ha. Eze Okoro, ịma ọmụ Ichiamechi, ọmụ na-ekpe ndị Ichiogbu. Amụ m eme n'ala mara nke elu ya, nke dị n'obodo anyị. Jee ka m gwa gị, ị ga-ebecha chegharịa, tụgharịa echiche ọfụma. Mụọ ya ndị iberibe ahụ gị na ha na-esonarị otele agwa gị ihe o kwesịrị ime maka o kwesịrị ka ime gị na-eme. Oge ga-eru, ihu ga-apaghachi ebe azụ. Ịba nke ga-ama mbe na-abụ nke nwoke. Mana ugbu a ọ ka na-atụgụ ka mmanya. Ọ gị ụzọ onye tụrụ gị aka ekpe ga tụrụ aka ezi aka. Ichezuola ihe o kwesịrị ka ime, ihe niile i kwere nkwa nwe nke ime ga. Eze Okoro, achọ nke iwe ewe m ka a were nwayọọ mee ihe otu esi eme mere. Otu dike na dimkpa ji eme ihe. Ọ sị ka ngwa gị. Ibe nwe agwa gị. Medu ihe ndị agha mụ. Echekpọlata nwa gị nwaanyị. Ọ bụ ime ya. Nwa gị nwaanyị aga alọta ọzọ. Agwachala m gị. Eze Okoro, ma m ji amụ gị amụ. Ọmụnwa agadaguda n'ụtụtụ na gị. Ị na-akpasu m iwe. Eze, agwala m gị were ire gị wezụga ọnụ. Mụọ ya ihu ga ka pachi gị ebe azụ. Ọkpụrụkwa akụ na ihe n'iji. Ichiamechi, bịaghachi ebe a. Ama m ihe m ga-eme. Ama m ihe m ga-eme. Gịnị? Ịma na nsogbu dị n'obodo anyị. Nwanne m, lee chacha onye ọbụla ma n'obodo a. Wefuo nnọọ ka ọkụkọ. Ịma nzuzu Eze Okoro na nwunye ya uru mma. Ha chọrọ ime ihe ọbụla gbasara ha. Ihe mazi nke m nụrụ bụ na chacha dị ime. Ị na-akọ ụwa ishigbola onwe gị. Ka isi mara na chacha dị ime. Onye tụwara chacha? Ọ bụ ọkpara eze. Obinna. Ọ kọọla ọzọ. Taa mechie n'ọnụ na-ashigbu onwe unu. Shia, ishi aji, ishi ede, ishi elu, ishi ala. Lee na ihuru chiachi ejigo unu na-abụ nri edu na ebe a na-ashị. Onye bụrụ unu na chacha dị ime. Chacha nke m. Chaa m.
nwa ọ na-emetụ m aka ome m ya pem pọm pem ka unu na ebe asị na ọ dị ime m ga-ashigbu onwe unu bịa ozugbo biko biko achọrọ m ịjụ gị ajụjụ ọ gịnị bịa na ihe ọbụla gbasara chacha na amaracha mana ịgwa gị eziokwu m etinyego ntị m n'ala tinye imi na na-esi ka m na-eme otu m ga-esi nụta ihe ọbụla gbasara na abụ mana ọ dịbekwa ife m nụnụ mana ma nke na-ewutecha m karacha bụ na eze achọghị itinye ụmụ ndị nche ya ka ha gaa chọọ ha na-abụ unu maazị Ikenna bụ na maazị Ichie Amaechi gara na be eze wee nye ọnọdụ na bịa ike ọla ọzọ tụkwara m ihe dị otu ahụ bịa ka m jụọ gị olee ọnọdụ ka o nyere ya ị na-ajụzi m kwụsị m na-atụ asị na-eme ma chee ka m gwa unu anụrụ m tupu eze Okoro awụrụ eze n'obodo anyị na o kwere nkwa n'ihu agba tupu ọ bụrụ eze biko biko ewela iwe ịma na ị na-achị ka wuduru mkpa o kweghịkwuru ugbu a jụọ ya o kwere nkwa n'ihu agbara n'oge na-achụ aja n'ihu agba ụmụaka ga-adọhụ ihe mere eze Okoro achọghị ime ihe ọbụla banyere ofufu chacha na ọmaracha na-ashụ na-ejekwula eje shie ihe rie chi ejuora n'ebe a na-ashụ bịa biko bịa mere bịa biko bịa nwanne m lekwa ka m gwa gị achọghị m ịnụ oke ashịrị ọzọ biko ama m ihe ị na-ekwu biko hapụ ihe anyị na-akọ biko nwa m ihe kọrọ biko lawa ka ekpere ihe nna gị megị gbasara ofufu ọmaracha nwanne gị nwaanyị furu na ọchacha m ọmaracha nwanne m ga-alọta ka nke dụrụ m ya ọ gwụla ihe nna gị kwuru ha ọ ga-alọta nna m sị na ọmaracha nwanne m ga-ewere ụkwụ ya n'orute n'ụlọ enwe ihe ọbụla ga-eme ya ị na-akọwa na nke bụ na ime chaa m ga-ejikwa ụkwụ ya wee lọta na-enweghị ihe ọbụla mere ya ka emere jụọ oyi olee nnọọ ihe ị na-echegbu onwe gị na-akpakasị onwe gị ahụ gbasara nwatakịrị nwa agbọghọ a na-akpọ chacha ị chọrọ ịgwa m na ị maghị na diọkpara eze kpọrọ onwe ya obi ekwuchala ya ma evunye ya fụta ịma ihe o ya wụ ukwu nnu a o vunyekwara tata ebe ọ bụ na Obinna atụkwuole chacha ime ya gazienụ ka ọ gakpọlata ya ị na ebe a na-eche ka nna m kpọlatara gị chacha eze Okoro dị arụrụ ala nke kacha ewu nwoke a tara obi mmiri obi fere ya azụ n'elu a na-eze ala eze n'obodo a nwoke eme ka ọ maghị ihe na-emenụ onwe ihe ọnwụ na ọ chọrọ ime gbasara ofufu mmadụ abụọ ijikwa m gasị na eze Okoro ma ihe banyere ofufu chacha na ọmarịcha ọkwa ya ana m echekwa ihe ị o nwere ike o ya bụ na ọ chọrọ iji ha chụọ aja o ji onye achụ aja nsọ dịrị bịara ụlọ kwokwu ọ bụrụ gị maka anyị na-akọ ọdịda jọọ gala mana iwe ezigbo ọyị nwoke mana ka m jugodi
sọdụ ka ekwela ihe nna gị mege gbasara ofufu ọmaracha na chacha afọ lenu m ịmara na chacha ụkwanụ ndụ m o ị nwere ike ịgwatụ anyị mgbe chacha na ọmarịcha ga-alọta ụlọ onwe tishi mara mgbe ha ga-eji lụọ ọrụ Amara nke mere unu abụọ so m emere ịhụnanya otu o si dị ịlacha ịnọ nga alacha ọkpara eze n'ebe ahụ na-ekwucha na-evunye ya afọ ime ị na-acha chagbuo okwu onwe gị ịlacha ihe m na-acha gị Chineke vụọ ọghọ ọnụ chagbuo ị gị nọ nga gaghị lụ ị gị cha nga anyị nọ nga chi gị chacha chagbuo onye ga-aga kpọlatara n'ụmụ amaracha nwa m biko kwanụnụ abịa ma bịa unu gbara nkịtị Chukwu abịa na gbara nkịtị nwee ike ịkọtụrụ m akụkọ ihe gbasara eze ndị Duruwa Eze Emeka wụ eze karịchara eze niile ike obodo a niile bara mbụ Eze Emeka eze ndị Duru ọ bụ eze siri ike ọ na-aga n'ọnwa eweta ike ya ma baa n'ime ala were ike ya ya ọ nọ na-efete ike ya wụ ike dị ebube siri ike o nwoke anaghị apa mma maọbụ ịpụ ọkụ aga ya na ọ nwoke kajara akaja ndị na-eche ya nche si n'ime ụlọ pụọ n'igbo ụcha ndị amụsụ ọwụ eze na-atọ ụjọ eze a na-eme cheta shu agwụrụ mana kedu ka ha si eme emume iri ji ha nwa m emume iri ji ha a na-eji mmadụ eme ya isi mmadụ ka ha ji eme emume iri ji ha a na-egbu mmadụ ọ danye na nwoke ma ọ danye na nwanyị taa ichie taa ọ maka na itinyebe anyị eze emeka siri ike ndị nche ahụ amụsị ndị nche ahụ ihe a ọ maka na itinyebe anyị ka anyị jee njebe anya pịasasị anya ka ọ dị gị arọ dị gị ị na-apịasa kwa n'ọnụ kwara onwe gị ugwu ichie gosi na dị otu ihe m chọrọ ka o wee gị anya bụ na ụmụ agbọghọ anya ga-alọta ụmụọma ụmụ elelebe dị ọrụ ụtụtụ ọma nọ ole ụdị ha dịkwa ka ihu dị chere ka ndị ewere nwakpa Ichie Chizọba ka m gwa gị eziokwu obi adị anyị mma obi adịghị ụnụ mụ nke kpụrụcha ha n'obi si n'obi adịghị ụnụ m ọjọọkwa Ichie
ị chọrọ ịgwa m na ị maghị ihe n'ime n'obodo a? Ị chọrọ ịgwa m na ị nụbeghị na ụmụ agbọghọbịa abụọ anyị na-efu n'obodo a? Nke kacha dị eri mmiri n'obi, igwe na ndị ichie arụrụ ala ibe ya achọghị ime ihe ọbụla banyere ụmụ agbọghọbịa obodo anyị afụrụ. Gbam. Amara m na-ekwu ihe ọjọọ, mana ka m jụọ gị, gịnị mere eze Okoro achọọ ime ihe ọbụla gbasara ndị a? Ichie Chizoba, ọ gịnị? Ị masị onye nke kwugbuola onwe, onye nke kagbuola onwe gị. M ga-akwụli ekwu ya maka na nke a doro m anya, domechie m anya nke ukwuu na eze anyị, eze Okoro, ma ihe banyere ofufu ụmụ agbọghọbịa bụ anya chacha na ọmarịcha. Ofufu chacha bụ maka na o kweghị ka oke mkpi ahụ kpọrọ onwe ya ọkpara eze kwụchaa ya. Ọ ya mere tụtụrụ chacha. Nke ọmarịcha bụ maka na Ichie Amaechi anaghị ekwenye na mpụ na arụrụ ala eze Okoro na ndị ichie arụrụ ala ibe ya na-eme ma ha ga mgba ọgbakọ n'obi eze. Ọ ya mere ha ji tụtụrụ ọmarịcha ka ha nwee ike mee gịnị, mewa ya obi, mete ya ihe ọjọọ. Ahụ nke a nọrọ n'elu ọ gbara ijichigharị abịa na unu abụọ, olee onye m ga-aza? Ọ mụ abụghịzọ jụọ gị ajụjụ, ngwa n'ubu ụzọ zaa m biko nụ. Ị na-eme ọnụ ka otele ma nke ọma bụgụzọ jụọ gị ajụjụ. Gaa ntị ọma, unu mara na kamgbe anyị mere eze Okoro eze n'ala anyị a, ọ naghị eme ihe edere n'iwu. Ọ na-akọla ekpete n'akụkụ nke ya, mana nke bụ m ntị ọhụụ chere Onyeka, esi na Obinna chọrọ ịmụmụri chacha. Ọ dị akwụkwọ nna nna anyị ha na-ekwu mgbe ahụ, akwụkwọ OKOKO bụ akwụkwọ ede, na mee ngwa anụ emele ngwa ekwu. Nwa m ihe ji na-ekwu ala anyị abịa ekwulukwu, ọ dị njọ, ọ dị ikpigiri. Ka afọ ikwute ihe ga-etinye na mmekpa ahụ echi. Nwa m, ala anyị a dị njọ, biko nwa m, maka ndụ gị. Ekwuru m ekwu, akwamudo m ọnụ m. Ọ bụ mmadụ na ọrụ onwe ya, a ga-achọrọ ya okwu. Akwala akpọ gị chie na-achọ nsogbu. Ichie ise gị na ichie arụrụ ala, ichie nke a ọ pụrụ iche, mana ọ bụghị bụ mpụla arụrụ ala kacha njọ n'obodo anyị. Ndị ọzọ lụta nwaanyị, ihe ị nọ bụ ị ga-atụ ọha ime. Ị naghị eme Amadi ha mabikweghị ọnụ. Ọ dị ka ọla mabi m, aka m ikwu ihe m mere. Ihe ị nọ ga-anọrọ ọdụ. Nwaanyị ọbụla lụtara nwaanyị ọhụrụ ka ị ga-atụwa ihe. Mechie ọnụ, mechie ọnụ. Ha na-eme onye na prepare. Igwe lụtara gị nwaanyị, ị ga-atụwa ihe. Ihe iji na-adọnyere Obinna ukwu nna na nwa akwa maka na ọ bụghị mụrụ Obinna. Onyeka, ọ bụghị tụrụ ime Onyeka, ọ yi ihe iji adịrị ukwu. Onyeka, bịa ikwubola onwe gị, ikwubola onwe gị nnọọ. Bịa ka m gwa gị, mgbosi ị ga-ekwu onwe gị tie onwe gị na nsogbu, anọ m ya, ị ga-ahụ m. Ara akọ ndị gbara agba, ndị tutule etu. Nne, ishi gị na-eme gị. Lekwenụ n'oke nne ya gara ga gbagide ichela mmadụ bụ ewu. Mwide odego nwata ya, tụtụrụ ya tụhụrụ anyị n'obodo anyị nga, si na ọ bụ nwanne anyị. Bịara nga na-abịa asụgharịra ya asụsụ anyị ishila. Ya na-abịa na-emepe ọnụ na-ekwu m ngwa nne, isi na ihe m na-ekwuru ọ bụ ashị. Lekwa ichie nọ ya, onye kara aka ihu na ihu. Jụọ ya ihe m kwuru ugbu a, ọ bụ ashị, ichie, ọ bụ ashị. Ọ bụghị mụrụ Obinna. Amadi ha mabikweghị ọnụ. Ọ dị ka ọla mmadụ. Ichie, biko ka m jụọ gị, ihe Onyeka kwuru ugbu ọ eziokwu? Ọ dị ụtọ ga-esekwuru eziokwu. Ara dị unu, mgbatị dị fọba ka Amadi isi ụlọ. Ọ dị ka ọla mmadụ. Okwu na ga awa nwa. Onwe otu m si fere elu, ahụ okwu anyị. Ọ ga m nkwara nkwa. Ya gbukwe, adịghị ya, onye alụrụ ala. Ụmụaka enyekwuola m. Nwa m ga-asị ka mee mụkwa oke. Ma m ụmụaka nọ na-enyo enyi m n'okpuru.
ịkpọrọ maka ihe nọ ịma na ha mụ anya Obinna, onye m si ka m jụọ dị gị. Kedu maka chacha? Ka ihe mere iji hapụ chacha jee chụgharịa ụmụ agbọghọ ndị ọzọ n'ime obodo? Onye bụ chacha? Obinna. Ya na ichezogo nwa agbọghọ anyị ma nwụra n'ike bata n'obi eze bịa kwasị iko. Bịa, nsọ dị Chukwu. Ọ wụrụ ofu ihe mwere agwa wee rọkpọsịa gị anya. Onwe ihe na-eme gị. Ihe akụ nji m na-achị eri n'obodo a. Gee ntị ka m gwa gị. Ọ bụrụ ma ị maghị ihe ị ga-ekwu, isi nri m ugbu a, ozugbo m. Maka mgbasa ọsọ ị ga-agwa m ihe a, mee gị ihe na-atụ ha n'anya. Ịdị ihe m gwara gị? Nsogbu adị. Ngwa chere ka m jụọ gị, chere. Ị nụọla na o nwere ụmụ agbọghọ nọ n'obodo anyị a na-efu efu? Chukwu okike abịa. Kee ka o si wee gbasa m. Kee ka o si gbasa m ma ụmụ agbọghọ na-efu efu. Chekwe ka m jụọ gị. Ọmụnwa bụ ndị na-achọta ụmụ agbọghọ na-efu efu ma ndị na-akwado ifu efu. Kee ka o si wee gbasata m? Mba, kee ka ọ na-esi gbasa gị? Ọgụnwa wụ nọchie. Ọgụnwa ga-arịgoro n'oche eze ọ bụrụ ma nna anyị gasịa. Buru ya n'obi na ndị mmadụ nọ n'obodo a na-ene m na ga abụọ anya. Nsọ dịrị Chukwu. Mbọsị ọzọ ị ga-akpọ m na-agwa m ụdịrị okwu a. Mgbe gị ihe na-atọ gị n'anya nwa mbọsị ọzọ. Ọsọkwa ya gbasa gị, ọsọ ya gbasala gị. Ndewo uru mma. Olee otu i mere udo dịkwa? Ndị otu udo si adị. Ke otu isi chọọ imebi ezinụlọ m? Ọmụnwa bụ mbụ a na-asị ka patara ụgbọala para ụgbọelu patara ya. Ọmụnwa bụ mbụ nwoke na-arọrọ 1, 2, 3, 4. Ndị anyị iji chọọ imebichi ezinụlọ m. Mgbe gị onwe anapụna m ọṅụ m nke m nwere, chere m agwa gị, o rubeghị mgbe ị ga-eme ka eze okoro mara ka ọ nwere ọnụ m bịa gwa ya na Obinna bụ nwa m. Ọ bụ na o rubeghị mgbe ị ga-ekwupụta ihe zoro ezo? Ọ bụ na o rubeghị mgbe ị ga-eme ka ọ mara? Chekwa ka m mee ka ị mara. Ịhụ na ahụ niile na-eshi na ekwulokwu ala ekwulokwu a, ọ bụ ahụ enyo. Ọ bụ ihe ahụ anyị mere kpurukpuru. Ọ pụtara ihe. Mana gị na ha na-ekpuchi na-ekpukpu sị m na ụgbọelu na ụgbọelu gbukwa gị. Ọ bụ gị bụ egwu ụgbọelu. Akparịkwala m. Anwakwala anwa akparị m. Ikwuola ihe a mgbe mbụ ma agba gị nkịtị. Iburule m gacha obodo niile na-agwa nwa m na ọwụghị eze mụrụ ya, na ọ bụ gị mụrụ ya. Chekwa ka m gwa gị, oke ọ si ebele na ọha bekee ihe ọ na-akụwa n'elu. Eti ebe Nwakwa ntị, akwa ịma na m nwere ike ịkpọ ụmụ okorobịa ma ndị odibo m ha etigbuo gị ma achụpụ gị n'obodo a. Akwa ịmara uru mma ikwuola okwu ka ọnụ gị. Kpachara onwe gị anya. Nke ji o ji n'onwe awa ọnụ mana akpọghị agụ nwaanyị mana akpọghị nkịta nwaanyị. Aga m eme ka ị mara na hụ na Obinna nwa m. Aga m eme ka ọha niile mara na Obinna nwa m. Ihe m chọrọ ka ọgantị m agwa gị, ihe m chọrọ nwa m. Kwa ntị, ewerela m obi nwayọọ gwagbuo gị sị gị nye m obere oge. Nye gị obere oge. Obinna ga-abịakwute gị, ọ ga-amata gị dịka nna ya. Ọ mgbe kịta pụrụ mpi. Otu a na ịchọghị ya, m ga-enye gị dịka isi wee chọọ ya. Ị ga-ama na mbụ agụ nwaanyị. Ihe m chọrọ bụ nwa m. Mkpụrụ ụbọchị abụọ ka m nyere gị, ma ọ bụghị ya ihe dị abụọ otu ga-eme. Ọla ezigbo enyi m. Ezikwa ihe na-akpa gị obi berebiri ụta. Ọla
ụja na-atụ gị iwe gị nkwanye ugwu ebube m eruteghị ebe ị nọ nkwanye ugwu gụnwa ka m na-akwanye ugwu ọrụ gụnwa mụọ napụ onye nnapụ dị ọla ihu siela maka inwe gị anya onye nwunyere anya ewere ya otu nwa gị nwoke gwa ya onye bụ nna ya gwa ya na ọ bụ Ichie Chizọba bụ nna ya o tupu ndị obodo niile amata onye nnafụ dị amụ ọwụga eze nke obodo Ugoeze onye nnapụ onye nnapụ dị Ugoeze nnapụ dị lekwa ya anụmanụ Ugoeze mkpụrụ ụkwụ m nene ya ị nwere n'obi wee tie nnọọ zanwu aka iji meti efele o megharịrị ahụ gara enyekwasị ya ọzọ afọ anụ ọhịa ahụ mgbe ndị obodo ga-amata ihe na-emenụ ọ ga-ahụ ihe o mere akantị nke ya amachisiri gị ntị ekwukwara kpakpando ka ụdịka egwuregwu ihe ka m jụọ gị ụdịka egwuregwu ihe ya wụkwa gị nnọọ ọchị kwụsịkwa ya wụkwa gị ọchị kwụsịkwa ya mana m na-echere ọ bụ eziokwu na ọ bụ Ichie Chizọba na ọkpara eze ihe na-eme n'obi eze a mụ aghọtakwa ọnụ aghọtakwaghị m jụọ m masị ọ kakwa mụ mepere bụ Obinna ya na Eze Okoro ọ ga-akakwara ya mma kwa mma ọ ga-akakwara ya mma bịa anụrụ m ihe unu kwuru okwu ka m nụ isi na gịnị mere isi na Ichie Chizọba tụrụ ime Obinna mba ọya nwawo nna ya okwu ka m nụ Ichie ekele m gị ọzọ ndewo nwa m nsọ dịrị Ichie nke bịara udo dịkwa udo dị ka m ọ nwere ị bịala chemma mma Ichie Chizọba Ichie ile anya n'obodo anyị anyị ga-ahụ ka ihe si na-aga kewe eziokwu na ihe agaghị ele ụzọ n'obodo a mba ya ihe agha dịkwa ka o si adị ihe mebiwo n'obodo ọya ihe m ji si ka m ewere ụkwụ m abụọ zọrọ kwemkwem bịa hụ gị ka m anụ sitela ọnụ gị kodo onye wụ nna Obinna Ichie elele m anya hụ na ị bụ nwata nwere amamihe ọbịa ka m ga-eji mepere gị ọnụ m ka enu isi ọnụ m mụ na nne gị uru mma kwekọrịtara ọlụlụ na nkwekọrịta ahụ mme nkwụ oke ya baa anọzi n'ime ya nne na-akpọkọwo m ọnụ mụ na nne gị kwekọrịta mgbe ndị ezi anyị ga-abịa hụ ndị ezi nne gị ha n'etiti owu na-abụ ihe nke ọwa ahụ ka ọ bụ mkpọtụ na ihe ahụrụ na ahụkwaghị ya na ahụrụ ụgbọelu hụ ụgbọala ya sị ka were ụgbọelu eke bie na ime ahụ ya dị ime ọnwa abụọ na ewepụla ya mgbe ọ sị na ewepụla ya nwa m mme mkpọrọ nsọdịrị nwa m ga-agwadebe gị ugbu a mana Ichie ọ wụ eziokwu na o wefuru ime ahụ nwa m ọ na-abụ nke a ka m enweghị ike ịnọ ugbu a zaa gị kama na ihe m chọrọ ịgwa ya ka a jụọ nne gị maka ọ sị m ya wefuru ya ma nwa n'ime ọnwa abụọ ya wefuru ya kelekwa m gị ọzọ ọdịna nwa m nnọọ kedu ebe si bịakwa
na kemgbe m bidoro na-abịa n'ụlọ gị onwe ihe m chọpụtara. Ihe m na-achọpụtara bụrụ na ahụrụ m gị dịka nwoke eziokwu, nwoke na-eguzogide n'okwu ya, ị na-emegha agha. Ọ ya mere mgbe ndị ichie ala anyị si gị kpuwe nna m wee eze okoro okpu eze, ile ha anya n'azụ, ile ha anya n'ihu, ga-aga n'ihu kpuwe ya okpu eze ha, ma mee ya onye eze nke obodo anyị wee kwulu okwu. Mana nna m nwoke nwere obi sarịsarị, ọnwa obi mmadụ, obi ọha, agbanyekweghị na ndị ọha, ndị mmadụ, ndị osochie bụ ndị osu imi bịara bịa duhie ya ma tinye nsogbu na obi eze ya na alaeze anyị. Ọgbaghara eju ebe ọbụla. Ichie, ị maara na uru mma nne m dịrị nwoke ọzọ ime ọnwa abụọ tupu nna m eze okoro alụwa ya, mana o mepeghị ọnụ ya gwa nna m na ọ dịrị nwoke ọzọ ime. Ana m anụ ihe na-ekwu. Ichie, otu a mụ na gị na-ekwu okwu ugbu a, ọ wụghị nna m eze okoro tụrụ ime Obinna. Ndị ichie unu kwen? Igwe. Ndị ichie kwezuo? Igwe. Ka m gwa unu si n'abalị abụọ na-abịa abịa ka a ga-eme omenala niile dị iche iche a na-eme tupu iri ji ebido. Ihe m sị ka m gwa unu. Ndị ichie. Igwe. Ka ihe wu ihe ị na-eche mee gị ije kwue na anyị ga-eme emume iri ji n'obodo a ma otu aja dị iche iche mgbe ampụ na arụ na-eme n'obodo anyị a. Lee ụmụ anyị na-efu ebe niile dị iche iche, arụ ndị iche iche na-eme. Ka anyị chụpụgodi anụ awụrụ ma tupu chewe echiche ime emume iri ji ma ọ bụ ime ịchụ aja n'obodo anyị a. Ndị chi ibe m, Igwe Chichizọba, ndị nna nna anyị ha sị na onye olu ya na-agba ọkụ ọ naghị achọ ntanta. Ọpara m so na ndị na-efu efu n'ala ekwulukwu. Ekpebikwala m na onwe m ma na-eshi na-awụshi na-eri ji eri ede. Ọsọkwa ya agụụ na-anyụ m ịkpakwụ, agaghị m achị, agaghị m ajị eze, agakwana m eri, agaghị m aṅụ, wee ruo na ọpara m apụta bịa mụta onye bụ nna ya. Ka ekwela ebe ọ nọ. Igwe, ọ nọ n'ogbu eze a. Obeza. Igwe, ebe ntị ịkpọ otu onye n'ime anyị na nkwa na-amụ na nkwa n'ojikwa na nwayọ na-amụ. Onye ezi ndewo. Ichi ibe m ndewo. Asụla ọbụ ma ahụ kele eme ka ahụ. Ọkwanụ emela akara ịgba ama ndị mmụọ. Chi ala anyị na nna nna anyị kwuru adịghị ekwe ka ihe ọjọọ ọbụla mee ụmụ agbọghọ anyị. Kemgbe afọ ole na ole gara aga eze anyị nke mmụọ nwụrụ, kemgbe ahụ ruo taa anyị adịghị eme omenala ọbụla, anyị adịghị chụọ aja, anyị ji mmemme iri ji. Ọ ka kacha mma ya were ohere agbo mee emume iri ji. Ibelakwa nwe ezi aha Ichieke, ọkwa gị nwa na-emebisi obodo a niile. Ị na-ekwekwa emume iri ji lee n'otu ebe niile.
ọkwa gị na-emebiti ya ibelado ugbu a ozuela mgbe onye ọjọọ mgbe ibe onye eke mgbe emere m eze emebego omenala iri ji anyị eribeghị ji kemgbe ma mụwa eze okoro ekpebiela m omenala niile ha na-eme tupu anyị eje rie ji a ga-emecha ya gbam abụta ọnụ abụta ọnụ eburu ozi onye ọzọ dịka ebu nkụ mgbe ahụ buru ozu ka anyị riwa ji igwe ekelekwe gị ị bịala ana m ekele igwe ihe m ji bịa bụ ime ka ị mara na mmemme iri ji a nke a na-aga ime na aja ndị a ga-echụ maka gị nkwanụ igwe ifufe na-adịghị mma fere nwa m Obinna bi n'ụlọ uru mma nwaanyị m bụ afọ ime bịakwuteghị mgbe ọ nụrụ na a na-aga ime gị igwe ya agha m na mba ogbenye ọnụ ntụ bụrụ nwa m nwoke bịa n'ụlọ gị ọ nọkwa n'ụlọ gị mụọ ya Obinna nwa m bi n'obu gị Urumma ị nwere ike ịgwa m onye tụwara gị ime Obinna? Ị nwere ike ịgwa m? Ewo nna anyị ụdị ajụjụ gịnịkwanụ bụ ihe anyị na-ajụ m mgbe m bịara n'ụlọ gị mbu afọ wee bịa chere ka ihe na-ekwu ka ihe na-ekwu nna anyị ama m ụdị ajụjụ ị na-ajụ m ihe a Geti, asị m gị gwa m onye tụwara gị ime Obinna, onye wụ papa Obinna ka onye ahụ wee igwe ọbaghị ikwegbu nwoke na ji ọ bụ mbụ papa Obinna nne m nne gwakwala na ihe a eziokwu meghee ọnụ gị kwuo okwu ugbu a ihe o kwuru eziokwu so mụ na gị bi n'ụlọ iwe oge agala Gịnị mega nsogbu adịghị wee na-achọ ịtụfuru m ọnụ mana asị m ka m gwa gị n'abalị abụọ na-abịa abịa ana m achọ ịga njem ka o si na-adị ị ga-anọ n'ụlọ lekọta ụlọ lekọta ezi lekọta obi dịka ọnọchi eze ewu akwasịrị m emunye na adị akwa o nwere ga anya na m awụrọzi ọkpara igwe awụọzi m ọkpara obi eze biko akwasịrị m emunye na akwa mbiko hapụ maka nchọrọ na-agbagoju m anya mba ị gekwuru onwe gị ntị ị ga-ejimakwuru onwe gị ntị n'ihe ị na-akọ nwere ike idoga anya ihe ịla aka
Lichie Chizoba tụrụ nne ime ka ahụ doro anya mana gee ntị ka m jụọ gị Ichie Chizoba ọ kwụrụ ụgwọ isi nne ọ dị ihe o mere n'isi ya agbanyekwala nne megheri o megheri nsọ dị kedu ihe nọ ị na-ekwugheri were ọnụ gị na-ekwugheri na-ekwu chọchọchọchọ na-ekwugheri kedu ihe na-akọwa na nna anyị megheri ka ka nna anyị si wee megheri gụnwa hila ya o mere ọwọwụ mmeheri ọwọwụ gị mmehie gịnị mere ọgwa gị nna anyị wee zokoro na ya dịra nwoke ọzọ ime nsọ dị na ọ bụrụ gị nwegwe ị na-eme ka nna anyị gwa nna anyị na ọ dị ime ichefuo na nna anyị nwere ka o si akpa ichefuo na nna anyị bụ eze nwere ka o si eme ịma na obodo anyị nwere nsọ anyị ichefuo na anyị nwere nsọ anyị nwee omenala obodo a ọ ga-akọkwa mana ị hapụrụ ka nche uche na-eche maka ebe sị na ị na-aga ọ kakwara gị mana ị chere ka anyị wacha ji obodo anyị na-achị ịwa tupu ijebe ebe ọ bụla ị na-eje agwachakwa gị ọwụ ya aka ụwa unu na-awa ji unu na-eme omenala lawa ji awa ede awụ ụna wagwanị na-adụ unu awụ ukpo ochili unene ụmụ agbọghọ ala anyị nọ na mba ndị duru na-ata ahụhụ n'ala n'iyi nsọ dị na nwanne m nwoke nsọ dị na-agbakwara m na nke ị na-ekwu okwu ụmụ nwaanyị ụmụ agbọghọ okwu ha ma okwu ụmụ agbọghọ ọ dịkwa nke na-akwado ije nụrụ ụmụ agbọghọ mụ awụ nsọ dị gị ọ ka mma na nji ndụ m chụọ aja wụfu ọbara m ịhụ na m gbafutara ụmụ agbọghọ ahụ karịa na m ga-esoro unu nọrọ ọdụ nga a si m na-awa ji na-awa ede awụ n'ala ụmụnne ya ka m jụọ dị gị Obinna kemgbe unu riwere ji a iritere nene n'ọdụ iwe ji abalị abụọ na-agaje njem ọpara ọta ji tawa ji ọpara ọta ji otu ọ dị anụmanụ ọha mụ nwe eze Okoro abịala m si ka m bịa kelee unu maka obodo anyị nke awụ nzu a ga-enye unu nzu na eke enye unu n'orie enye unu nzu na afọ menye unu nzu na nkwọ nke awụ mmanya unu mmiri ọjọọ nwa mmanya na-eke unu aṅụa n'orie unu aṅụa na afọ unu aṅụa na nkwọ ndị Igbo ndị nze si enwe abalị anọ onye nzuzu si ọ dị abalị 7 anyị sị ka m bịa kelee unu otu unu si lekọta ya anya site n'ọnwa mbụ ruo n'ọnwa 8 nke anyị na-ejikerezi iri ji anyị na-ekelekwa unu otu unu si lekọta ma ọkụkọ anyị ma ewu ma atụrụ anyị ma ezi anyị unu ṅụrụ mmanya chai nke kasị nke ụmụ anyị ndị ụmụ anyị unu si duo ha na-elekọta ha anya anyị na-arịọ unu si ka emeghere anyị ụzọ mepere anyị ụzọ ka akụ si n'ogo ya ọbata n'ụlọ
ka udo dị n'obodo anyị a, ka ahụ akụ anyị ga-eji na-azụ onwe anyị lekọtakwa unu anya. Ekpere anyị n'ụtụtụ n'abalị n'ehihie n'abalị nwere nke si bee ebela nku ajakwala ya egosi ya ebe ọ ga-ebere. Ọ bịara egbu anyị gbuo onwe ya. Biko ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa anyị si emepere ha ụzọ. Ụmụ nwoke ndị ahụ alụbeghị nwaanyị ka ha hụ nwaanyị ha ga-alụ. Ndị ụmụ agbọghọbịa ka ha hụ ezi di ha ga-alụ. Enye anyị akụ. Biko anyị na-arịọ ka akụ si n'ogo ya ọbata n'ụlọ. Ihe ọgwụla ka emume iri ji bidozie. Onye aghụghọ aghọzila, onye nduhie eduhiela, nke onye na-eme n'elu ụwa ya biko kpachara anya ya. Onye aghụghọ aghọzila, onye nduhie eduhiela, nke onye na-eme n'elu ụwa ya biko kpachara anya ya. Ụkwalụ dịrị ihe niile na kọbụli na-eme nwanne m, nke onye na-eme n'elu ụwa ya biko kpachara anya ya. Onye aghụghọ aghọzila, onye nduhie eduhiela, nke onye na-eme n'elu ụwa ya biko kpachara anya ya. Nke onye na-eme n'elu ụwa ya biko kpachara anya ya. Nke onye na-eme n'elu ụwa ya biko kpachara anya ya.